Oye,
anyị na-agbapụta nwa ya nwoke Uche dịka Olia oke galana na-akwado ụmụ ndị n'ibi na gara na-eri ihe MC onye chọrọ ijekwa egochi akụje mokwu okwu gara ọma n'ukwu na ihe a ga-ekwuli maka ụlọ agbagbo mmadụ biko Uche ị na-nsị Uche ga-asụ na buru pichọ pụta tupu ime ga-apụta bịa were pichọ gba nkwa onye Uche hallelujah mba na-akụ ụgwọ maka Uche na-eji show hallelujah hallelujah onye Uche bịa godi ma bịa ka Uche bịa Uche ha nyere gị naanị 2 seconds ga-abịaghị ma ọ bịara bụ onye ọzọ Uche no time a na-abụ onye ọzọ 1 onye na-ebu pichọ bụ ihe pichọ ahụ Palete no bom. Palete Behind the
It's a multi-warrior. Uche couple. Okay, warrior. Go. Uche there. Uche there. Oh, let's picture. That's the picture. The old hat again. Go and get you. The shong kwan. Again. No time. No time. You guys are showing me a Uche. You say, "Oh, what does Uche?" Make I call on us. What does he have? Biko Uche anyị ke ha gada biko dododo. Let's go Timber. Uche le picture bring picture kita now. Ore ya no bebe. Uche. Wow. Here. Chabu, look at you. I'm going to have a deal. Which up I don't know the fact. Let's go now. Which of the account? Ice water, ice water. Ice water, ice water. Ice water, ice water.
Are you ready?